Igbo bi wee kenekwa m na tata na obi dị m mma yọtago mgbe nwa m obi na ha adị m mma mana eke mana ore mana afọ mana nkwọ obi na-adị m mma yọtago Igbo mụrụ nze mụọ ọzọ ekenekwa m ụnụ ebe ọ bụla na na-afụ vidiyo ma ekene gị ebe ọ bụla nọ na-afụ vidiyo anụnwa ihe gị na-amasị m ka unu si ene vidiyo m na-adị m mma na ofu ihe agbakwago nji esi ka m bịa tụpụtara unu na Odumeje asị m Odumeje apụtagbu baa mba si na ndị dibịa niile na-eme amansi n'ike adịrọ n'ọgwụ n'ọsọsọ ya bụ onye pastọ na-eme mirakụl a na-afụ anya onwekwu ihe nkwu cha onwere ihe nkwu ịnụrụ ya n'ọnụ m gwara na na vidiyo ebe Odumeje kwuru nya bụ ihe unu pụtazịa ntụziara unu obele azụ nchọ ikwu maka ya ngwana na nene ya onwere ya bụ wayo mbọ bụ ngịnwa na-eje agba mbọ bụ ngịnwa na-eje agba dị mbọ so dị idi otu akpọrọ onwe ya native doctor bụ obinye karabachi wele ofi ya tekashia n'ime ya ihe nwụrụ anwụ na ihe nwụrụ anwụ sị gị nọ nalụghị 3 million ọzamiso ọ nalụghị ọpụ je na-aṅụpụ mowet na-agbalụ klọb na-enwele aṅụrị na-alụlụ ụlọ ndị nwere debe ite pọtụ na-esizi ọnwụ ebe ọ bụla ọ na-afịa gị ọ bụla nke ị na-eme na-agbazi na-esizi ọnwụ ọ Chineke nwee ike nekatazi anya wonde maka ndị mfugo ka nkụ bugo dị ite ego fa gwụrụ fa abịa tumi si na efefa megasi ego fa agbụgbofe wee bịazie si m sọrị ka Chineke gbaa alụfa because na onye ọ ga-emere ebele ka ọ ya emere ebele enwela onye nwere ọgwụ n'ala Igbo nwere ọgwụ dị ebe a onwe ihe nkwu nọ na Odumeje ejighị aka ya wee kwuo ya jigwa aka ya mee nya wee ha ebe a jụrụ ya ajụjụ ọsa anụ anyị nwa bụ ndị ozi anyị agbasa ya onwezi ihe ọzọ mma anyị na-alụ na Lagos a ebụrụ na ifụ anyị okwe ọdụ ụwa mma ọ dị anyị mma tụrụ m ama ihe ndị omenala ya eme ya ma ndị dibịa maka ụfọdụ ndị dibịa anyị na-emezi omenala ha na-azị eme na omenala mana ihe ọkpọrọ afa ndị dibịa na-agwọ ọgwụ ike adịrọ na ya yọtago ngwanụnụ ụmụ Igbo anyị ka ọ dị na mgbasa ozi ihe obele ozi ajụ ya bịa tata ka ọ dịnụ